imirikiti abịa ihe mgbakọrọ bụ n'oge nka ụfọdụ abịa sị na reasons ha ji ya like ya bụ na ọ na-ebute esemokwu na ebe a nụbara nwaanyị esemokwu na-adịkarị mụ abịagwa ha n'obodo eziokwu na ịgbakọ efukwa na onwere ebe a lụrụ one man one wife mana ebe ahụ ada agaghị aga ofu nwoke ofu nwaanyị mụrụ ndị a mana ha na-eme onwe ha nsi ha na-eme onwe ha acha n'ihe ndị a niile bụ na ihe a na-eme n'ụwa bụ mmadụ ịyọ amara Chukwu n'ihe ọ na-eme nke ọbụla ị na-eme yo grace n'ime ya maka na ana Igbo be anyị ịlụ nwaanyị na-abụ na ịta abụrụ arụ na ana Igbo ebe anyị ebe a ọ bụrụ arụ ya kpatara ịbịakwa ịgbakọ imirikiti ndị big man efụchakwa ha na-akpagharịcha na ya mụcha na nwa n'ụzọ ndị mụrụ zoo ya ezonu gịnị ka ha na-ezonarịrị ya ka nwunye ha ghara ịma maka gịnị nwa ha anọghị n'ụzọ na-eto ya kpatara na o mụrụ ọgaranya ga-abụ ọnwụọ ụmụaka ọ mụrụ mgbe eji ama na ọgaranya mụrụ nwa n'ụzọ ọnwụọ ụmụaka ọ mụrụ eme gịnị anatasịba o mego na be anyị ugboro ọ baghị uru ụmụaka ha anatazịa ha na-ekwu na ọ my father ndị mmadụ na-eme ha ju uno maka ịmụrụ nwere ebe a mara imi ntị ya manụ ya ọgaranya ahụ nwekwara ndị ụmụnna ọ gwakwara ka o siri edekwa achụzie ya afọ ya mgbe ahụ ka onye ha kreetịrị datin a na-akpọ polygamy problem ana m eche na ọ kara onye ahụ mma na ọ bụ na ọ nwere ya ọ maragodo na ya na-azụ ndị